Nyamboge beba. Mbom. Akwe mani ho wala mene ba ga ba di nwa kwodum ga ni room interview. Yes sir. Wore phone ante we na la give you talk lazo. Tonwa. Lele. Ke week. Le wanya na fronto ke wori ke bianga while e begi fugo telefone fuku. Ke wori ke bianga. Le wanya na fronto. Le wanya ni hu le wanya ni. Le wanya ni hu ton no gi le wanya ni hu. Sorry. Lele. Owu ko ike boost on loto. Da were phone no. Da were phone no. Oh di kende nu wo ton ade. Da were phone no ge ike onye nsoka. Apologize. You want your bear? I'm in Imo State. Ebe Nimo. Oi, Mbise. Ama kissing a picture. Isn't it Mbise? Ama kissing a picture. Mbasa. Ndosa. Gini prechiam. Awu phone get prehe. Ndosa, eweliwe kabiko. Ede afola. 26. Emola nwa. Mbasa. Elola di. Mba. Igarola akwa mahadu. Gene ka ekro. Kano school. Business admin. Gene wo business. Sir. Asim agrum business administration. Gene wo business. Oh. Business is a transaction. It's a transaction of goods. It's a transaction of goods for business, for services. Iwe ikato. But I got one business with transaction of goods. Or transfer kimega. You know, POS. But I got business or transaction of goods. So our POS can a corona school. A school on the POS I care. And get transfer. And the man get transfer. And he can go with a business that boy transaction of goods. Naga hadendo. Kebishna no yana. I know me boy state. Gele ke na no. I'm a hairstylist. Iwo kishi iwo nye na-eke mmadụ ishi. Gebia nga eti hairstyle. Were Igbo ije eme ishi. Okay, ji me ishi. Yang we hairstylist. My hair business e were English afọkabụ m onwe. Igbo ema ha asa ihe gro na school say Igbo e define lilia. We hairstylist. Enwele onye agụrụ gburu na family nne na nna gị. Mba. Mmụọ ogbi ọ nọ na ụlọ unu? Mba. Mmụọ akwụkwọ kwanụ? Mba. Mmụọ nsọ nwe onye ji asụ nsọ mmụọ nsọ nọ n'ime? Mba. Pala ọ dịghị? Mba sa. Ịma nri eshi? Ọfụma. Anaghị oshiri ike? Ahụ nwatakịrị ara ashiri ike. Ebe ara gị shiri ike ị ga-aga lab nna. Ị ga-aga lab ara. Ọwike adịghị oshiri ike ka Chineke agba gị ọkụ. Ị ga-aga lab ara. Onye ara ya shiri ike ị ga-aga lab ara. Ịbịa nga agwa m ebere shamoka.
One way that they can she charge if you got be shamoka. Mad letra Abo. Hey, you go atagagi without. Obu. Ijanyo matago. Again, you know, didn't win it. Yes, baby. Yes, baby. Terachi, when Right you go on, to the baby. Kushera Makati, mega yes, but yet I wouldn't be get to tell you so. Ejime kuye n'Igbo. Ejime kuye n'Igbo. Ije queen nubo. Ejime kuye n'Igbo. Yes, Ọ na bekee ka m na-eji baby. kuye. Yes, baby. Genotype, oh. AS. Blood group, oh. O positive. Congrats. Board number. 090 3410 4319. Bishop, good afternoon. Good afternoon. Hey, Carol White. Hey, Pupi Hahi Punanya. Pupi Hahi Punanya. Prangate, good afternoon. Bishop, hello, Tid. Onya keju to question that statement. You am a lot of me. You am Mtago Tao Tago Chebra drum a lot of me. Onya organic. Mtaga he taga. Pranga to am a lot of me. It's onye account. Pranga bia drum a tomre. Bishop, I I'm fresh. Pranga kwa made fresh. Ngwa some two in wokem nata. You don't walk keep it, I won't keep it. Pranga kwa say the fresh chile kabagoko. Wa bingo. The way coming on and I give you a token lasso. Bishop, hopefully, got what I want today. Then you could show come on in the Kumagi what I do today. I know got me equal now. Lasso. What pakanapa? What pakanapa? It's in the Jema and mega advert condom. Bulazo hormone breaker. Lasso. Hey, I love it. I hear Tragaho. Is it? Where I follow get a carry, I got Tragaho. Bishop, I was in me now. I like what. Get a carry, I got Tragaho like this. Get a masric. Bishop, I'm very healthy now. I did go near out. Hey, Lewanya Gama, who walk is to get to here. If I get for it, I've got a area left and right. Marco walk is to get to here. Ella, if we hear Tragaho like this. Bishop, Otaka Chineke Kegishike, one more. Chineke Kereginonia. Chineke Kereginonia, can I tag onye bility? Can I tag Koye di Caro White and look at the Socolata Tana so that so that necklace human being. They be anga kwa photo Chineke. You know, you can't credit set and you don't go tunga. You're organic. Branga bom so to Chineke she came go to attack pepe. Nama mo chemical. Tere. Igwanyo kirugronelu wine not 2 minutes iri tole. Branga bia gwa moto Chineke shike go to. Agora gide wonye chagocha motele ata. Branga gwa moto Chineke shike game. Ah, okay.
I'm a large cabin biscuit. Hey, media question back and actually can't talk here. But I have you. If you are here to play with me, go from this place. I'm Chima. Onya? Chima. Onya? You say? Obina. Chima Obina. Naga na nega hadendo. Mba hadendo. Heu. Oh, nam donna. Donna. Oh, naga na nega mo. Gini buru ha? Anyway, mom will BP. Oh. Pam kanu ema. Enya lewe na anya eba. Gane inwe na akwụkwọ. Mba wanye police chuga. Wanye mchega acho me mama orule. Enya, adiki me dey ready na get back to them here. Sorry. Gini buru negi na nagi magi BP mpage gini buru. Mam BP mpam muzre oge mam ji won onolifo. Due to the love. Love buru nna. Love buru nna. Love buru nna. Obara mgbalele Igbo nne. Akara nka nwo. Mba kacha nka. 68. Okay, onwe eru na family. Orphanage son. Ma hu ezelu. Eze kokotoro ọnụ. Akwụkwọ dọla gị mbụ. Mba na. Pile ọ dịghị. No. Months ọ nọ na family unu. Gịnị? Months ekwugodo ụka azọ ụkwụ n'ala. Mba. Mmụọ ogbi nkọ. Na. Mmụọ ngwọrọ. Mba. Mmadụ ole nwere eye problem ị nwere na family unu? Enweghị my problem. Nwoke onye nwe eye problem na family. Oke ọ gaghị ka imege ihe. Ụmụ nwaanyị ole ka ị tarala? Kemgbe a mụrụ m ka kemgbe m bido mara. Kemgbe ị fụtara ụwa ụmụ nwaanyị ole ka ị tarala? Ọ dị ka 4. Ka obodo isi na-anọnyere anyị? Na-anọ m Spain. Gịnị ka ị rụwa? Ara m na company. Iwe onye ebe? I'm onye Imo State. Ebe n'Imo? Obo. Ebe n'Obo? Alike. Nwere ahụ ushi? Ahụ go je shushi kesị Mba. Tiwele mba ya dịka na n'ushi onwe. Tiwele mba ya dịka na n'ushi onwe. Dị mmadụ ga-echaga ihe na ịgafe nga na onye asị ma ewere ihe la. Ọ dị possible izuge m. Tere tile ka agba ọkụ. Ịgafe nga onye asị ma nọ na ya etuwe nga ihe la ya nọ. Ọ dị possible dị ihe ahụ adịghị. How many minutes ka ị na-anọ na-ịṅụ ụmụ nwaanyị ara? Isi ịṅụ gịnị? Ịṅụ ara, iji aṅụ ara. Ana m alaik ara well na. How many minutes ka ị na-aṅụ ara? 5 to 7 minutes. 5 to 7 minutes. Depending on the ara. Ga-ịṅụ ara nwa mmadụ 5 to 7. Ị na-aṅụcha 7. Ka o dee. Ị ga-enye elu dị mkpu ị na-eti. Isi? Ọnyụnyụ ga-ele mkpu ị na-eti. Ọtọgbu m, anyụọ m, abịa m. Spelụ ya. Ele nke m na-espelụ? Ị ga-espelụ ọnyụnyụ gị ahụ. Ọnyụ. Spelụ ihe i kwuru na otu isha. Ọ ya ka spelụ gị na ọnyụ. Espelụ na m. He kwuru na ọtọgbu gị ọnyụ ọbịawala ọnyụ ọwụ spelụ ya wụ ọnyụ. Ọ wụ teshe spelụ gị, ajụnụ ndị FYP. Junu ndị FYP, ọ wụ teshe spelụ ya. Ọnyụ. Genotype ho. AA. Blood group ho. B positive. Phone number ho. Why no like reggae prog?
echo gidi akpawa ina ne ne kwede afole 34 echem na aga m ekwu ụdịrị nwaanyị m chọrọ ka nwaanyị ọbụla gị wuo ndị ga-akpọ m kpọọ nọmba gị ha ga-akpọ gị gị ji aka gị họrọ from there abụọ na akpọrọ nwaanyị kpeghe ndị na-enwe ekwenye isi na ọdụ kpọwakwanụ m na fon n'ozie gịnị gị nwere isi na ọ dị ha ịchaga bababa ka pusi achụwa ọsọ kedarụ gara afọ ya nwa bingo ha achaga ka pusi mere apọshọn kpe ịchaga ka pusi mere apọshọn ebịara nga abịa agwa m enwere isi na ọdụ ị nwere onye kara white na mbọ gị bịa nga ya kpupi ha hikpiri isi gịnị ka e mere n'ime anya gị abụọ enwedo ha ịgbada ntị ọwọla ntị ya takomiri ihu ka onye rụrụ jenaretọ gbapụta ten ọkpụ nne eji adị ndị baba onye babin saloon egbeela ọla ntị onye hụ gị na itiwele eya onye hụ otu isi gbapụ ntị abụọ agaghị masị ọwụ baba ihe ewu gbara ọla ntị bịa nga bọbụ gbasiri ike ịgba ọla ntị bịa nga wepụ aka na aba ga-ebilite n'oche ahụ aga bịa na-ere m bịa etigere m gbe ọla ntị ya n'ụlọ wụta agaghị mba ebere interview abịara m ịchọ nwaanyị na dewe kamera n'ala bilion ebere ịchọ nwaanyị ka ebere interview Chineke agba gị ọkụ eke yiri onye isi na shawalin temple mpago ji agba karat kwụrụnụ stret ma mara otu edi adị kwụrụnụ stret onye nwekwana ha shimi ka iji mere traza ọmụ anwụ ya wụrụ ha shimi ụmụ nwaanyị ka ị gara aga sụrụ enyi ara ahụ dịkwa gị heke yiri sket laazụ Chineke agba gị ọkụ laazụ ma mara onye ewu onye nwe ha shimi ike gbara na traza ụmụ nwaanyị ọwụ ka ụmụ nwaanyị ele ihe mere yi ga skate ga enwe to ihe shi ihe traza bishop ọwụ skate onye nwe ha shimi traza ọmụ anwụ dị trouser ya ọwụ traza ka ha shimi ọ dị ha shimi ọ trouser traza ya eme woro na ahụ otuke ọwụ ọtọ dị iche egbe eluigwe bịa gbara ọla ntị bịa nga pụta na kọtịn ama ahụ aka gị ma ọ dịkwa mma ka ha dịgo otu aka dị ndụ nnọọ ya onye mere ọtọpsi bịara nga bịa yiri ha shimi traza bịa nga bịa nso draw closer enyi anụrụ ọnụ ka mmadụ gị nọrọ ka egbe aṅụ ele agụtụ aka otu aka dịrị ihe otu aka n'ụta were fọnụ gị iche onye mere ọtọpsi bịa nga bịa yiri gbara ọla ntị bịa nga bịa na-ere m enyi a relasị ụta m nọ ịhụrụ ka m dabere ebere ntafụ gị bịa relasịra m n'oche Chineke agba gị ọkụ desolu gị ahụ ọfụma desolu gị ahụ otu yiri anụ nche egbere egbu desolu gị ma ahụ eze gị peperọ ma ahụ eze gị aha gị divine aha Igbo gị Chineke agba gị ọkụ gesị m divine Chidozie ewo divine gbapụo ntị abụọ ewo divine yiri ha shimi traza yiche aka gị anụrụ ka onye mere ọtọpsi ka ị bịa gwa m sị aha gị wo divine ịzaga divine isi ga adị agba mkpụrụ ị gara ewere kpo aja amụ gị gbaa ya mkpụrụ mota ma ahụ men the other side bele ahụ look at ba ha abịa na-eghe nga ka ahụ banti
isi maho. Look at the buy Gabian no gini wish. Yabian ebe grega horn bia nega. Planga sagram define. Kikugumota ashimodere. Mba. Debishina no rai. Lagos. Gene kenwa. I'm a forest trader and a business. Ne wonya. Forest trader. Gene wo forest trader. Gene wo forest trader onya here. Bishop name crypto. Imega crypto. Onye crypto. Oda fole. I'm 28. Iji umola. Hey. Bishop, come measure on maka noise. Hey. You may share with us. Nchi measure on maka noise. Mba, game share. Onye crypto. Measure go me. It's the 28. Yeah. Igarola akwa mahadum. Yes. Elehe gro. Agrom animal husbandry. Egro gene wa animal. Huh? Gene wa animal. Or the definition. Egro elehe wa animal chineke agba ejuka mod. Elehe wa animal ebe gro. Onye crypto. Animal living things now. Animal living things up be shigbaga. Gene wa husbandry. Bishop Echefulem. Echefule. The one mirror tele na ko benishi echefule he gro na school. Bia wuri shi dra de cha. Enya futa na cotton ahụ nọrọ ọfụma de chere ndị nwe ụlọ cotton. Braga claim ga so ewo cryptory. Owo na ni crypto. Cryptories. I hear no. Nna music also. Nna mekwa music. Eish. Abro hi ode n'ime. Mba. Nna gị na nne gị ha dị ndụ. Yeah. Jidere nna gị nga ọ gbaga ncha mbụ. Mba. Akwụkwọ ji adọ nne gị. Mba. Mmadụ ọwụ onye ashịma. Mba. Ashịma ọ dịghị. Mba. Paịlụ ọ dịghị. Mba. Iwu onye ebe. Aumonyi Imo State. Ebe n'Imo. Olu. Ebe na Olu. Ụmụaka. Ebe na ụmụaka. Isi ozi. Nkịta ọtala gị mbụ. Mba. Nna gị o ji azụ agwọ. Mba. Ụmụ nwaanyị ole ka ị tarala? Ụmụ nwaanyị 5. Ị ji eji okpu ata ka ị ji ata without. Ana m eji ogbu sometimes atakwa without. Ị gbala ncha mbụ. Mba. Akwụla ole ka ị garala na nke ha kwụọ ọhụ wọta ha? Adị m ata akwụna. Polisi o jidere gị mbụ? Mba. Ebere gị ugwu? Yeah. Ị ga-enye elodi mkpu ị na-eti? Adị m eti mkpu. Genotype gị? AA. Blood group gị? A positive. Kpọọ nọmba gị? 091 64 82 31 44. Shabamonu no kapanta agadi nwanyị tangi wonye crypto. Owo na ni crypto. Clito lisi. I hear them you. Wara lante bapo se chishi.
And Why would they? moderator block Ramonia, block Ramabungo, block Ramel to them that have block Ramonia. Sir, good afternoon, sir. Good afternoon, sir. Good afternoon. Jide Kelegi. John Boge Bianga. Yes, sir. Upiha Hipunishi. Okay. Kemani Hola Mebana Bani Hapwa. Yes, sir. Eh? Yes, ma'am. Nganiru mega interview. It's The over. way phone again like a lasso. Hotelero Sana. What Pakan Apa? Getting up on Ginobi. Oh, Oparapayoso. Nese here, Wogene. sir. And when he name Mba. Yahoo too. Yes. Prague on Okanaha. Oh, no. Huh? Oh, no, Naya. Telero Sana. What when you hear Matunaga Huno no wow? Tono. Oka Wolano. Ke azụrụ igbe nọ ke we akpati otele ke were ara ga-anọ n'azụ bịa dewe n'ihu ya were fonu go from family of Ndandi Nwara ede afọ ole I'm 27. iwe onye ebe Imo State. ebe n'Imo Owerri. ebe na Owerri Ngokpala. ebe na Ngokpala Amukuyite. ebe na Amukuyite Itokwe. ụmụnne gị ọ dị ole Adị nnọọ. eh Ino. nna gị na nne gị ha dị ndụ Adị ndụ. ọbara ohi ọ nọ na family unu Mba. enwere onye ara nọ na-eji nne gị na nna gị Mba. ịdị aṅụ goof Mba. ntamu ọ nọ n'ụlọ unu Mba. mmụọ ogbi ọ nọ n'ụlọ unu Mba. mmụọ nsọkwanụ Mba. paịlị ọ dịghị Mba. ị mụọla nwa n'ụlọ Mba. ịdị agwụ ụra Mba. ụmụ nwoke ole trala gị Atọ. aha ha Chijioke. Nnanna. Charles. ị ma nri echi Yes. Mba. ịdị eji okpe ata ka ịdị ata without Bitokpu. na-ekwusi okwu ike na-ama ma ọwa ara ka mmiri na-anọ ya bịa gbagide gị n'olu na-ekwusi okwu ike Oh, okay. ma wele ka ezigbo mmadụ ha mụ na-aga ịghọ ya n'elu
Sakomanya na-eme ka ezigbo mmadụ. Ọ ma ezigbo mmadụ. Ewe ezigbo mmadụ n'ebe. Bara nga asaga m sị ewe ezigbo mmadụ. Gị hafụ otele ị ga-enwe vụrụ ike ara aga. Ewe ekpere sị onye Chineke enyekwala gị onye asị ma dị. Gịnị ahịkọ na bed maka Chineke anaghị akụkwasị ya n'ime ọgwụgwọ nsọ. Ọ ga-awụ painful exist. Bara nga bịakwa m sị ewe ezigbo mmadụ. Hụrụ onye nwere ara wee ezigbo mmadụ mbụ. Ebere gị ugwu. Ego enye lodi mkpu ị na-eti. Ị dị akpa aja otele. Yeah. Genotype go. AA. Blood group go. O positive. Kebishna no ira. Lagos. Phone number go. 090 77 86 96 28. Good afternoon, sir. Paka ahụ no. No na deep ya. Talk now. Deep ya ahụ ga dị ọ gị nwa nọ dia. Oh, my sister not here. Ka m onye nwe akanta. Oh, Mua with the phone. Onye nọ na deep ya hụ ge were ihe onye ọdọ ti. Ị dị proud of ihu ga-eyiri ego. Ị dị proud of ihu ga-eyiri amụ agadi nwoke ge bịa were ihe onye ọdọ tie na deep gị. I told that touch there. I'm gonna leave this stupid here. They had to get knock and there. Sorry, sir. Sorry, sir. Ono zon ke tahono. Eh? Mba. Ono zon ke tahono. Mba, no, sir. No, Oya sir. ti aka nke tahono. Oh, my auntie. Oh, my auntie na-eti mkpu. Ama m ihe mere o ji eti mkpu like I told that that. touch from you people again. Sorry, sir. Now, what you couldn't get him here on a share for him. Mba. The way for no like serious. you lot of lasso. Oh, okay. And hold this phone for me. I'm supposed Let to me stand up. Hold it. Let me show you my full self. Stupid. Where they phone the way like hey lasso, let go pick and so. See a lasso, you will have see how they phone now, the way I like get one lasso. Wait, you go back. Go back. Let me put the phone in. And you saw Igbo dear. Sorry, sir. Requiem. Wepaka. And you're the one in a wall. When you carry your own day on a generator drone. Let one Ghana again. Oh, you're very fine here. You want Anna? Every Mara. Nkiru. Nkiru anya. Onye kachi. Francis and David. Ma hu eze. Ezem. Ma hu eze gi. Ede afọle. 27. Enya wepu ihu gị ka eyiri ihu wepu ihu gị eyiri ihu mbe. Ge were ihu mbe bịa dere m otu a. I told that from you there. Yes, sir.
But what a crash it up. You say you should go away from here. Go. Oh, yeah. And ya will who are you who That's right. Hey, you will play that. What's that? Sorry, sir. I gas brana or push up. Nay, you know, bigger than when here. When I am bag. And I Yes, sir. Yes, sir. I know no be a young or I'm on a walk. And when I'm out order, Mba. 1 year back, Onye Abia State. Oh, yeah. a Ben Abia, Ishalangwa South. a Ben Ishalangwa. Ami. Ijerio Kenry, Mba. a Bregugu, Yes. Eh. Hotelacha Procanda. Chill. Pana, Mba. Everybody know. Negging and Nagadendo. Eh. Weapon what a crack about. Aba. Yeah. I rather than a family, you know. Mba. More here the Gnime. Mba. Egalanuma working butcher bossas, Alama. Mba. Egarola Quamahadu. Eh. Hello, La Quagra. UNN. Geneke Egro. Entrepreneurship. Get away entrepreneur. And business management rather. Business Get away management. business management. Business manage like boss admin. Gene call will define ya. Okay. Business administration is simply how to manage business, how to create business, how to organize, and be able to plan and have a successful business or manage someone else's business. A day-to-day running of an organization. In order to utilize organizational resources and achieve organizational goal. Why here? Yes, sir. Yes, sir. Thank you, sir. Umunega Diola. 15. If you say Is she? That's it. Oh, 4, 5, 6. Come on. Ato, Hande tragi wundole. Kosolo, Emeka, na Chinazekpere. Had you attack you with a book or without? Vito, Emerala Irishi. I'm machinery ofuma. Akuko Jado. Mba. And when you turn that Babrulena family in Nayamon. Mba. Again, you loading Queenet. Jonathan, A. blood group, okay? O positive. I have one number. 0813 115 0470. Okay, man, here I got a new quadroom. Yes. Congrats. Good afternoon, sir.
Good afternoon, sir. You am boge bianga. Yes, sir. The way phone na give you lot last. Okay, sir. Eke yikure no shake leke. Last off ma. Tano. De la wulan. Eke wogene. Ka wute. Eka wute. Ike, sir. Gini week. Oh, you must have week call. Look on Ghana one. On a by no tag game here, but no tag here. Get him and get down one side before Manahana. Oh, to all the boats Ike qua in a rota here, in a rota. When I go. Hotelero Sana. And you jig a pool. No, sir. Mbasa. And when I had a program, who made mother surgery. Mbasa. It that for Adim 26, sir. it is 26 Hotelala. Sir, Otelala, oh, no rota game here. In a rota here. A little thing on Mahana. It got no like this. They made it there. Can There can be for Mana here. A fair bribu, or did they attack? Fekole bribu. Tereti like Abagoko. Fekole bribu. Fekole bribu. You want your bear? Oyabia State, sir. A bear napia. Arochuku. Ndaro chukwa hungo ta bankete. Ndaro chukwa hungo like this and we keep a bankete. And a fool, what the lie fool. Yes, if I win on ta, got here, it got piaka got here. Aha, Obianuju, sir. Obiano Junior. Obianuju Samuel. I told that thought from you. Tom that about here we shot her. When hotel they went Hana gave Bianca Mesa. Sorry, sir. Obiano G. Samuel from family of Ngandine when hotel. Then when Hana. Of course, also more. Cherry like Abago Cosogo in a bear. Sosogo in a bear. Oh, pass off. They hot tire. I'll pass us all. I win another car. Down here in another car. Get it, anyone. I will be a student, sir. Never. Na Amachara College of Nursing. I'm on you. Amachara College of Nursing. Oh, no more here. I got nursing school. Yes, sir. Lanya. Ejikule mozo. Akaga ahoga iwobo. Amakwala ma ge honya ho na de ma egbagbo ya na ogwu. Sir, I got my baby. O me wele ke shigbo mmadu. Ige nga mo na ke ngo karịa ndị furu. Oh, school mere mazi ota. Oh, mwana. Ebregugu. No, sir. Mommy say be mugu, sir. Magese. Yes, sir. Mago no dia. Yes, sir. Oh, no. Mago no dia. Yes, sir. Oh, no, yeah. Oh, ya me ma jo ya juju. Mom ga ni rume ge ta Chineke agbagoko. Bom ne. Mommy. Ore apa na room ahụ no. Ore apa na room ahụ. Bia. Bia luna. Ndema. Bia achọrọ ịjụ gị mebere m.
Diallo. John the Chogan. Diallo na movie. Oh, Ginky. Diakoro. Ne ya eba. Mama keke mere. At the mama. Amo awo husband giver. Nye magi phone ma draw ya. Mama m ga n'iru me we nwa gị interview nye di. Nyane adi. Oh, abu din ka ina akpọ akọnụ. Oh, m ga n'iru ma. Ma. Family unu arọ dị ya. Hey, kwa mmagi lanya. Kwa mmaga atụlọtụ ebe a. Ba mmaga ya atụlọtụ ya. Ara dị n'ụlọ anya o. Mma, ajụjụ m na-ajụ gị wa ajụjụ a na-ajụ tupu agawa ije edi. Ọkwa na ihe m na-ekwu na. Achọ m ọchị ebe a. Mma, achọ m ọchị ebe a. Nwa gị nwaanyị a, arụ agbalị ya mbụ. O je ezu oshi. Mba. Onwe onye ji aṅụ goof na family dị ma na family gị nwa. Mbụ Christian. Ma ọ wụ ihe m jụrụ gị. Ihe m jụrụ gị ajụrụ m gị ma ewu Christian. Onwe onye na-eji aṅụ goof. Anya na-aṅụ. A na-aṅụ ihe ṅụrụ. Nwa gị ọ nọọla before ya etete ya mewe shike mewota ya daa n'ala gbuo m. Ọ metụbe. Onwe onye tụtụ gị akụkọ m na side gị ma side dị gị. Mba o. Etụtụ komkom bụ n'ala. Mma, achọ m ọchị ahụ. Achịkwa m. Mumi michikoti. Achịkwa m ọchị. Ndị ara ha ji agafe na side nke unu bi. Mba o. Mmadụ ọ gbaala this girl akantị mbụ. Ọnụ ya bụ onye paji ma nwere mara na akantị. Mbasa. Di gị kwanụ. Ọ mere travel. Nwa gị ọ ma nri eshi. Ọ na-esi pipiro. Eleke wo pepero ma lele heja akpọga ha mma. Ele heja akpọga ha mpa kwukwu masị nọcha obodo Igbo hia. Le heja akpọga ha mpa kwukwu ndị mmadụ n'obodo Igbo hia. Gịnị wo pepero hia? Ọ na-esi. Ọ na-esi nri. Akụziri m isi nri. Onwe onye rịaga palị na ụlọ gị. Mba o. Mmụọ ogbi. Onwere onye wụ mmụọ ogbi nọ na family na ogbi. Mba. Mmụọ nsọkwanụ ndị na-asụ ekwugide ụka ha zọwa ụkwụ n'ala ma ọ mewe ebebe. Mba. Mumi, bro, you came in about. Mmụọ enwere onye dị otu ahụ mma. Onwe. Mma enwere onye dị otu ahụ nọ na family gị na-asụ nsọ. Onwe onye na-asụ nsọ nwere. Ọkwa nwa gị na-agwa gị bro UK na-atụzi asị. Ma bịa ma so ị na-akụziri nwa gị asị. Ọ na-abazi nso ugbu a. Mgbe mbụ ka na-ekwu okwu bụ mgbe ọ na-agba nso. Ọ na-agbazikwe. Mma. Ọ bụla m na-ajụ gị ebe a. Enwe ihe merele nke ịgba m. Ọwa bịa ọwọ ndị mmadụ bịa ịlụ nwa gị nwaanyị. Ha achọpụta na ihe dị otu ahụ dị. Ha sị ha na-alụ gị sị mmadụ ebrekela ha tị nwere. Ọ ka na-agba nsọ. Elekpe oshi agba ya mma gwa m. Elekpe oshi eme onye ọwụ. Mgbe mbụ ahụ ọ na-eme ya. Ele otu ọ. Ok, lanya. Otu aka o si eme. Onye aka mpakapa ma okwu ụka na family.
My low in or more your name general hospital call private hospital. Private. Came on one. I am a wada. Oh, yeah. Mother water. Umole came on. Anna. Hotel Rosanna. Oh, man, not her. Yeah. Kebishina no era. It's Mama here. Congrats. Yanne. I have on number. Congratulations. Okay, sir. Thank you, sir. 081. Hey, I told that touchy. Told Sorry, that sir. touchy. Ija mago fola. Ofola. Ija anyanyu. Mommy. Genwa kam do ati de kam ko ma kan ga du mo na. Mommy, dear. Genwa kam do ame. Eh? Mommy, Ele you ko come ku so here. agege bo mo me. Ngwa kpọ number nga. 081 67 23 13 73. Very wicked girl. But I told her, "Keep on mom, mom." Odi madu ke di loroge no anything na keep on mom. Na mboge bianga. Mba. Abịara m sị ka m gwa gị ka Chineke gbara m gị ọkụ. Ọnụ gị dị very bad. Amake, ahe bira here be gwam. Chineke gbakwa gị ọkụ. Ọ gwụla ihe m bịara ịgwa gị this Sunday. Agadi one baby, amake bira ga bia pare. Yes. Be karanka ni me madu kanka na ho. Amake bira ga bia gwa Chineke gba mako. Ihe awole ge enwula otakpo telege ga de. Ihe awole ge enwu otelege ga shape me like this. A lot of head in here. A lot of him, a lot of him merunu na. Remember them here soon you gift. Mother won't be here big one so big one. Chineke ba moko.